within that place, so we buy make Ukudaramu. Yeah, Ukudaramu. Yeah, the first place. Bagote. Agbada there, Agbada. Mgbe nwunye aka na Agbada, that iye Udaramu. Na Agbada na ebe ọzọ, ịmụchiri ihe dịka port like this. Ya dị ka ụgbọ bụ makere. Makere. Then ịnwezie the main enyi ya na-echete. Then onwe nke a na-akpọ katakata. Nke a na-akpọ katakata na-esi n'ịla uchite like this. Na ije then ị ga-ahụ ya dịka what we call it in geography. Just stalagmites and stalagmites and material in one of those things. So iru there, ite ya na if my way that nnukwu nkume nke a na-asụ n'okwuchiri ndị ịgara. That one where or that tubu n'olu. Those mbọ na Agbada to na-esite n'ohe. Garden eke futa na eke mmiri na-esizie there Agbada that one inwe ike ya bụ na n'ọtụbụ ya n'ihe olu ji ọtụbụ because of the first on it. So that very so we're buying our service. We're buying our service. Initially, when Madam Malay, how much that in the cool. So now the coal we in that area is very nasty taste. I will not get the man on service. But this region and the federal minister of mines and power that are my chief and the rest of the coal is not the best coal in Africa. Enwere mbeshi agaghị kemgbe ọ na-eshi agaghị eje na another world bụ you will not pass there just as na ya human na ya agaghị ụzọ dan na onye eje mbụ iji abụ onye kwụrụ ekọtọ ebe na iru mbụ na iji agọ ma ọhọ na-ete ndị nta na-eje ndị nta mmeni ndị jechiri ịrụ ịgọ ọhọ gogbo ụzọ ya meghe ya ụzọ meghe iba ijere ịba marụjie na iji alatanwu mana ọ maga na ịlatakọwa lata chakachaka na oge ekonomite so this is another